Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na ya alụọla di mana enwere ihe na-eme n'ime ụlọ ya since di eji lọbata n'ime ụlọ na enwere ihe ọ na-agwa ya na ya achọghị ka life ya dịka life uncle ya nwaanyị ruinere ya tọtụrụ ndụ uncle ya laa ya n'iyi no na ọ gaghị eme na ya nwoke ya ga-egosi na ya nwoke mgbe niile because of this na enwebeghị ihe di ya na-eme before ya sị ya na ihe niile na-adịkwaghị mma ọ ṅaa ya ntị n'olu na enwebe decision etekiri n'ime ụlọ ọ wụrụ eruru ya ọ idea ya contributuru ya wụrụ ihe mere na that house na ọ dịghị possible ya anaghị ekwu ka eme ya 100% mana ka ewetado n'okwu ya weta okwu ya mereta ihe na ya ahụbeghị ụdịrị ihe a mbụ n'ụlọ ike mgbe ya na di ya kwere biri gbaa akwụkwọ biri dịka di na nwunye na ọwụ ihe di ya kwuru na-eme otu ahụ ọchịta ga-esi eme ọhụta ga-esi eme o wegodo ha ahịa ọ chọghị ịma na di ya na-aghọta eme ya ka ya ghọta that na opinion ya amata na this problem di ya nwere mechara ụmụ ya affect ka ụmụ ya topụtala agbọghọbịa ka ọzọ nọ 21 years the other one dị 19 years ndị ke nwoke ndị ka ọzọ toro ndị ke nwaanyị ma ndị ke nwoke ha nọcha skuul ma ha biketere skuul na ụmụ ya ndị ke nwaanyị na-eshi n'ụlọ aga skuul ka ha na-alọta ka a na-eleru ha anya na ya agaghị asị na university si ya hapụ nwa ya ha jawe na another world na university na ọwa another world because of ụmụ ya ha ebikete skuul nso na ụmụ ya na-eshi n'ụlọ aga skuul na-alọta ha graduate ha move back to ebe ha bibu mana di ya anaghị ekwe na enweghị onye opinion ya even nke ụmụ ya one of them opinion ya na-amata to di ya na mgbe emegidere onwe mgbe o rugidere ada ya nwa ya jụọ sị daddy why you like this the thing na-enwezi onye ọbụla concern gị wetagodo idea dị mma nweghị ike ime o prefer ime that one ga-emebi ihe ka ma ọ ga-awụ na o mere ihe ahụ ikwuru ịkpa ya ka na ya sị achọghị mmadụ control ya ọndụ ọ ga-emekwana ka ya ahụ ya gụ ya ahịa na ihe ya na-asọfa n'ụlọ na enweghị ụfọdụ ọzọ di ya nwere na awụdịsị ụmụnne m nwanne ya nwaanyị gaa n'ihu na street ebe ha bi na the whole compound the fenced with gates na onye ọbụla nọ na nke ya na ọsọ m tiwe ka nne ewu enweghị dịrị dị ịpụta jụọ nsọ gịnị na-eme na enweghị onye dịrị dị ịpụta n'ọtọ sọrọ ihe ọbụla imege n'ime compound na you entirely on your own mgbe niile di ya na-alụ late mgbe niile di ya na-alụ late ya gwa di ya dakwa mana anaghị eche nche ebe a na abịa na-eche nche na ọ dị other street after their own and the main road na ije abalị na ọ na-elo na ọ dịkwa bad di ya sị na ya wụ maji na ya wụ maji ọ ga-awanye ya pampas na elekere di ya ụmụ ya gwa ya na dadi ịlọta late adịghị mma ọ chọdịghị ma ọ chọghị ya send o ruo otu ụbọchị di ya kpọọ ya na fon sị na ya eme ka ịshọ na geti ero ya maka na ya eji oso na-alụga na ihe emega ebe 11:30 na ya eji oso na-alụga na ya amaghị moto chọga ya n'azụ bomba tupu mba na ya eji oso na-alọtaga na biko na ya eme ka ịshọ na geti ero ya and ozugbo ya na-agbapụta so guchie the gate ya chia ka chiriki chukwu mere ebere dị ọkpara na ya zobiri ya ki because ọ nọrọ the call zobiri ya ki were ọsọ mapụ ga na gate guhie the gate ga-ewe ya kpaka ọ na-elezi mpa ya ka ọ ju speed na-abịacha na-ama ije na because street ha dị o nwetara small potholes ya ama ya amalite ama ya ha ahụkwana na moto ahụ ozugbo mpa ha divertịrị bata na the street moto ahụ esochi ike mpa ya nyekwu ọsị dị enyekwuo moto ọkụ okwutezie n'ime the gate ụmụ nwa ya nwoke lalara the gate ka ọzọ aba ya nwa ya lata ka ọzọ ha gụchie egbe gbachie ya the moto reverse latch back na ihe kwụsịrị di ya ije abalị mana nke meziri nwanne ya ahụ na enwere onye di ya kwesịrị ịkwụ ụgwọ about 450,000 naira the man agwa di ya na ya ji akaụntụ ya bororo ego na ego ọbụla batara di ya na ha ga-ewere na ya biko nye ya ego ahụ cash di ya soke na ihe mere n'ụwụ na ya ga mgbe ya dị ready na ego ya dị ready na ya ga-eme ka ọ mara the man asoke ọwụ onye ọrụ aka gawa ọrụ ya na Bayelsa ọ ya ka di ya gawara bank si ka ya ga-eweta ego this man ya gwa di ya na enwere ndị na-aha gị na bank these days ha bịaghị iwe ego mana ha lega onye gbara aka by bank buru akpa pụta na ego a buru ibu ya nwee ịga bank ishi na moto nwere ite enweghị iji n'aka ga ịga bank batawazie n'ime moto were something baa ga na moto weta ngwugwu envelope gị were bata na ọ dị dangerous na ihe ọ ga-emewu na ọ kpọọ that man mgbe ọbụla ọ ga-akwụ egwe na iri ya abụọ kwụrụ baa ga n'ime bank widoro ego ya kpa ya n'aka onye ka alawa onye ka alawa na ọwụzi ugbu a ka eji otu ahụ akwụ ụgwọ iburu ego gị lụwa n'ụlọ di ya sị na ya nwere taịm ahụ ikpere gawa bank na ya ga-eweta ego ede nwere ọbọsị ya gaje Bayelsa na ọma mgbe ya gwara na ego ya dịla redi ọ bịa were di ya nọ
mana enwere ihe ya mere mgbe di ya ji ego ahụ anabata ya gwa di ya sọ ugbu a ka na-adọwazi ego n'ugwu na oke ego ahụ abụọ were godogodo 200,000 denwe ya another place split ha denwe ha so that enwe ihe mere nọ ị ga-ebupụtacha ego niile na mmụọ ya nweghị bad feeling na ihe ọ ga ya gbagakpọrọkpọrọ na bank ewere go eshi ebe ahụ egwere akpa sack bag were na-elu ngana na enwe ọtọ yiri ya na ọ dị ya n'anya di ya sị na ya gojiri gawa ya gwa di ya so wepụta 200,000 denwe ya somewhere denwe ka ebe di ya jụọ so ọ na ọ nwere plan iburu 200 or 250 na ọkwa ego ndị mmadụ ya na ha agwale ọsọ nwa ya nwaanyị elekiri ya bikoro ha fon ọbịa ego ọ nụtara di ya split ihe ote ya shiri gwe ọ ya ka ndị abịara n'abalị ahụ that very day di ya gara bank ahụ lọta ka ihe na ugbu a meke ụmụ ya abụọ nọkwana ya ndị ke nwoke ndị ke na-anụghị ya na ndị ochi na-eti tif group of boys na-eti tifo ha gbaraga n'isi fence ebe ha etiri ha tifo lụghachita ha agba gidigidi di ya nụrụ ga-apụta gbaghe ụzọ ka ha ya gwa di ya na ọ krọsịkwala agbaghịkwala geeti ahụ na ya amaghị dịka onye ochi achụga ọsọ gbuge ndị chụga ya yuton ha gbarute ebe ha eshi ebe gbara ha gidigidi laghachi ha gba ha gidigidi lụghachi na ihe ahụ adịchaghị ya clear na ya agbaghịkwala ụzọ di ya si aka kojiri gawa n'ọnwa anọ na ya ka ya pụọ ga ledere egidere ha person ọ dị ka egidere person ka ya gba ya tọchị n'ihu mara onye ọgwụ lee ya eme ka eme ka si nye fon ya ga-evidio n'abalị na ya ga ada ya nwaanyị si kpọwa nna ya si na ihe mma ya kwugekwe m ụtọ datị na-adịcha clear na ọ gbaghekwala ụzọ na ya hapụga ndị ahụ na ọ bụghị ebe a ka bịara ochi nwata ọfọ gbaghekwala ụzọ ahụ ndị ochi ahụ gbakpụtezi nga ebe ha zege ndụ ọ gbawara ya egbe na ọ mabeghị ihe ndị ahụ ji pụta asị ndị ochi ọ sị di ya sị nwa ya nwaanyị banye n'ime ụlọ ozugbo ọ kwere ka ị gbaghe the small gate on boat ya mmeghe ọ na-emeghe ka onye anya ụmụ okorobịa abụọ arụda ya egbe n'ukwu arụghị 6 abụọ nọrọ na gate abụọ nọrọ outside abụọ esorozi ha batawa n'ime building ofu nna agwawa ya si ọga ya si na ya hụrụ ya na bank taa na ya achọghị ịbịa gojiwe na oyi white and white kpore aha na ọ moto apakịrị ya ka o buru bịa bank ngwugwu ahụ o ji shi na bank pụta na o weta ya na ọ gwakwala ya dat na enwere onye o nyere n'ihi na ha esoghị hụ na enweghị ebe o nyere nwe onye o nyere netin ha esogidere ya bata n'ime ụlọ denwe datin bata gbanyakpute n'ime ụlọ and since anya Friday na ọpụpa na ọkwa na ọ pụla na men ya gere eso ya amaka ka amara onye ọ na-enye ngwugwu ahụ and enwebekwara onye pere visit na so na ọ tụkwarala ya achọ ka ọ mara na netwọk ya shiri ike na ọ ga-eweta ngwugwu ahụ taa oshishi n'ime bank were ya pụta na o were ekpe ha n'aka ka ha gawa n'obi ọma ya elege ihe ke nga ha makpuwere n'ala makpu ụmụ ya abụọ ya ahụ eshiri gwa ya na demonstrate ere ka ọ hapụ ịbịa gbuwe ha oge na o jikwere jiri kwụ mmadụ ụgwọ something ya eshi ụta shire the money shege ha ha sị good yowa na ọ gbalịala ha atọ nọ lee osogade nga ọ makpuru o yikwere night wear e were egbe kọta ya n'okwu si ya ngwa ya bịa shere nwa ya anụ ntara gawa na dị ọdaru ga ebe a ga wakpo nga ọ wakpochara pụta ka ebiri ego ebugharị ha ego n'obi ga ihe onye ka ọzọ gara aga dinacha nwa ya kpọrọ ha sị ada ya nwaanyị na ọtọ na ya ka ya ta na onye ke na bọdị na obi firewood ya kpọrọ nwa anụ ntara ada ya nwaanyị shere tọwa ya egbe n'olu wekpo ha n'ime ụlọ ga ha gbagaga dina ya ebe ahụ ana ha abụọ dinachara ụmụ ya abụọ without protection ọ ya ka ha mechara lawa ada ya magbulite onwe ya kpọ n'ala ya elege di ya sọkwa mana ọ dịka ka ọ ga-adị na ihe ga-eme ka ya nọ na ndị mara ije ge ọ dịka na egaṅụ ya ntị ọ na-egere nọkwa ọhụ na ebe ọ landịrị ụmụ ya na ya abụọ mụrụ refrafetif bịarịa ụmụ ya elu ọ gịnị kpatara ọwa ịhụta okwu ya na ya wụm ya amaghị otu ya ga-esi biri wite onye na-ahụta ya asị mmadụ na-ahụta okwu ya asị okwu mmadụ kwuru ọ sị di ya wapụdo ihu n'ala ada ya nwaanyị na-ebe na-asị mpa ya na ya from today na ihe jikọrọ ya na ya gbasụ nna no end ala na ihe hetiri ya ihe ụmụ ya abụọ tiri I hate you father, I hate you so much, I hate you with everything in me, you are a curse in my life. Na ihe zogo ụmụ ya n'ọnụ ya gwawa ha sị mba na ka ihe hapụ imebi ha were ebe 5 o'clock kpọọ dọkịta ha na fon gwa ya ihe mere na ụmụ ya abụọ wụsara n'ụlọ ọgwụ ugbu a na-asa ha sistem enye ha ma ọgwụ ma gịnị na skrin ha ka mara ka ndị a hapụ ibe ihe ọrịa or something na dọkịta sụda sọ don't worry na enwebe ihe gara wrong na enwekwere ihe ga-aga wrong mana the trauma the insult nke na-enwecha iwe were ya gwawa mkpụrụ obi wụ na osogada iwu virgin. Imagine a criminal bịara oshi n'ụlọ ha wakporo nwa ya na experience a nwa ahụ ga-echefu na kemgbe ahụ ruo nga mgbe di ya ekwubu ọka ụta akọ gbowuru bụ dị ihu n'ala
na ụmụ ya abụọ ndị ka nwoke anọ na enwe onye dị happy na nwaanyị mba anọ na enweghị ga-eme ka ya na nwoke a bie n'otu ụlọ. Ụmụnne m, ọ bewele ya n'ebe na-eji edikwe n'ọnwa m n'ihi na ifu n'ihe ọkọga ọga ma ọ gbaga m anya mmiri. Wekwele kwecha m sị nne m ya sị enwe onye wụkwanụ senti mana ihe mee mmadụ ya mụrụ akụ. Mgbe ị gwaga maka ije abalị gwa ya elu gwa ya ala until experience etichie ya ala na nta ka elugbu emene. Ịmụchala ụmụ m etole dị mkpa abụọ, ụmụ okorobịa abụọ ma agbọghọbịa abụọ. Ịsị ka ị bịa gawa ugbo a ga-ajụ asọ gịnị na-ese abịa kọwanụ na ndị ochi wakporo ụmụ ha abụọ. Aga m asị ha hapụgodo ibu akpa ha, ọwa agwa ọjọọ. Enweghị onye na-enweghị agwa ọjọọ na sọfa keke ka ịmanyere nne m ọwụ ngwugwu onye gbata ka ya na-arịa gba ya ihe mere na-eme mana ama m na shite taa gawa ihe dị iche ga-adị. Kemgbe hitele ya mụrụ akụkụ ugbo hitele ọ nọkwala kama ọ nọrọ na hard way. Calm your daughters down. Etere ogbe etere ụsọ, they need their father. Ọwụ ihe na-abịara mmadụ nne m abịara ka ebuwe akpa ha a ga-abịa jụwa obodo ga-abịa gbakọwa isi hazi ụlọ la dị ụta agbakọrọ eke enwu dị ka a ga-agbakọ mara ihe mere na iji se na-alụgachi and akụkọ a ga-agụrụ gawa na nwa nwa ụmụ ha abụọ ndị ochie jikwara bịa n'ụlọ ejikwara wakpo ihe mege n'ime ụlọ gị na ya abụọ. You can also punish him even inside the house. Ihe gbazie nkịta tụpụrụla ya ọnụ wee ru nke nri uju were iwe otu o shirụrụ nwa bere akwa otu o shidere. By the grace of God, he made the necessary thing. He make sure na ozugbo ihe a mere ụmụaka ahụ gawara ụlọ ọgwụ ozugbo enwe ike wewa ha ọgwụ na ahụ ike sachasịwa ka ihe hapụ ịga wrong. Hapụwa nwanne m biko emene ka ị bịa buwe ngwengwe lawa. Ọ ga-enye nsogbu, ọ ga-emebi ihe. A ga-akọrịrị ihe mere na ya arụgidesi gbasara n'ala ndị ụsaịdị dị nga amaghị like ịma ihe ndị ise ụmụnna ga like ịma ihe abịa na-akọrọ ihe n'ugbu a na okwelena kama hapụ ya nọrọ nwa ịmụzele ụlọ awọla kenụ ịkarịala ịpụtasị ị na-ala orurughị ibu akpa na lawa ọhịa mmadụ na-ahụ. Ụmụnne m gwacha ya ewu nwoke nọ nga na ewu nwaanyị nọ nga ga-enwere onye gị na-ebi ntị. Ọ bụ onye ahụrụ n'anya ka a na-asụ lụwa ọwụghị onye akpọrọ asị. Kpachapụkwa anya nwa onye ahụrụ n'anya ka a na-agwa ya ọwụghị onye akpọrọ asị. Gị na mmadụ biri n'ụlọ one way or the other unu na-eze onwe unu ndụ agala mgbe ahụ isi nwunye ị na-eme moto ibu hapụ nọ n'ezi ibu moto ha apụchi ikekwe ị chọrọ iri nri ya eme nri nha ha ya gị iri eleti ikekwe gị na abara ya ime gị ma ị ga-eme mme leti ga-eme mme leti ụmụ ruru leti ahụ ime gị nwere ihe ọ na-egbochi n'ụzọ ọzọ ọ na-emehụ leti ahụ anything ka ha something ihe nwere ike ime. Mmadụ abụọ nọ n'ụlọ na-ezo onwe ha ndụ even without knowing it. Di ahụ nwunye ahụ mere nga ịga leti n'ọrụ o nwere ndụ ọ zọrọ gị enwere trela gbafere na ọfụch ọ nọ dile nwetrela n'ime gị ihe mana that minute ahụ o ji edile ka nterela ahụ eburu ka gafe. Otu akwa ka ọ dị na nwaanyị agala lekwa ala n'oro emena ihe na-eme ya otu kwụọ ọnụṅụ ịhụ na enyi nwaanyị na-achọ m ya ndụ ka a na-eze one way or the other. Mmadụ abụọ bi n'ụlọ dị afọ ọ dị mkpa ka ị gere onye gị na-ebi ntị ọ nga ọha na m n'ọnụ dodiri ọnụ.